Abụ m onye Igbo, etoro m n'ala Igbo. Otu ihe m chọpụtara n'ala Igbo bụ nke a: ala Igbo bụ ọtụtụ ngọzi dị iche iche. Ndị Igbo bụ mba ahụ ọ na-abụ ha kwuo eziokwu, mba ndị ọzọ na-ahụta ha dịka ndị na-atụ asị. Mana ọ bụrụ na inye eziokwu a nwa obere oge, ị ga-ahụ na okwu a gwara gị bụ eziokwu, na ụgha adịghị ya. Igbo bụ mba ahụ ọ na-abụ ha kwuo okwu, ụfọdụ mba na-ahụta okwu ha dịka okwu na-abanyeghị n'anya. Mana etu okwu anyị nwa obere oge, ị ga-ahụ na okwu ahụ anyị kwuru bụ ide okwu niile e kwurula. Mana otu ihe m chiri ime ka nwafọ Igbo ọbụla ghọta taa bụ nke a: mmiri ozuzo na-eme ka ihe a kụrụ akụ too. Mmiri ahụ zochaa, anwụ ga-awarịrị, n'ihi maka e nwere ihe ọzọ anwụ na-arụ na ihe ahụ a kụrụ akụ. Uche gị ọ dịkwa ya? Okwu m ga-agwa onye Igbo ọbụla na-ele ihe onyonyo a taa bụ nke a: mmiri a na-ezo n'ala Igbo taa, ka anyị were na ya saa akwa, etu ọ ga-abụ tupu anyanwụ ahụ awa, ka ọ bụrụ na anyị asụchala akwa anyị, ka anyị nwee ike were anyanwụ ahụ mekpọọ akwa anyị. Mmiri zowe zochaa, anyanwụ ga-awarịrị. Okwu a bụ maka ndị ga-aghọta ya. Pụtawa dị n'ezi, mama dị na-eju obi. Ee, ee, ee. Ụda nsọ.